Igbo ọma na-ege ntị ịma na anyị sịrị nụ ka anyị je ka anyị zuo mgbeli ike na ezumike dum ma na-alụ sọsọ na-alụ n'ọlụ na-alụ ezuru ike onwe ka ọ na-enye nsogbu mana anyị jigoje zuo ike anyị sịrị nụ chele na anyị na-eche ya dada amakwa na ịnọ na-echele anyị amasị gị daalụ o nnọọ mana ọ bụ na ọkịta ka ị na-abata anyị na-asị isi mbido ụtụtụ ọma na mba chelu nwebere ife furu gị mmenwe ife funarụrụ gị mbido ka anyị ka na-ebido asị nke iburu ukwu gị mee gịnị nye oche ọ bụ na onwe ife ị ga-eji wee na-akpara ma ụbụba ka anyị wee na-akpara ụbụba anụnwa were edebe ma akị ma ọkwa ma ihe ọbụla anyị ga-eji were edebe nso n'ihi na isiokwu bụ isiokwu gbara ọkpụrụkpụ anyị na-asị ọ dị mma ọ bụ na ọkịta ka ị na-abata ka ị na-esonyere anyị n'isi mbido TV ọ ka bụkwa ụtụtụ ọma nọ n'isi mbido TV ka anyị ji wee na-abịalụ nọ ọ bụ na ọkịta ka ị na-esonyere anyị isiokwu anyị na-atụnye ọnụ n'ụbọchị taa na-asị ọ dị mma ka nwaanyị na-etinye anya n'ekwentị di ya ọ dị mma ka di na-etinye anya n'ekwentị nwunye anyị ga-etinyesi okwu na-ekwu ihe ọ na-ebute na-egwe nwere nsogbu ọ na-ebute mana gezie ntị onye ọbịa anyị biko anyị si ka itinyere anyị okwu a na-asị ọ dị mma nwoke itinye anya n'ekwentị nwunye maọbụ nwaanyị itinye anya n'ekwentị di ya. Ndewo nne ajụjụ ị jụrụ kwụ ọtọ maka na ndị Igbo si na-ekwute nke na-adị onye ọrịa mma ọsị weneta isi enu ya etu ọ bụ na ụdị ajụjụ a bụ ihe ga-eme ka ezinụlọ dị mma ebe a ka m na-ete aganye ka o si na-adị ọ dị ụzọ ihe na-abụ m ga-atụnye nke mbụ ndị Igbo si onye mara ihe ga-eso okwu ya emekwana ya ndị Igbo sikwazi na ọ na-aba akpa ararụ n'ute n'iwere nke ikpeazụ a ọ bụ na di na nwunye ewere ofu obi kwekọrịta ihe ha ga-eme nwoke ma na nwunye ya ga na-enebe anya n'ekwentị ya nwaanyị ma na di ya ga na-enebe anya n'ekwentị ya udo ga-adị dị ọzọ dịka ibie ka m kwuru na mbụ onye mara ihe na-eso okwu ya emekwana ya ọ bụrụ na ị ma na di gị n'obi ama dị ya mma mgbe ọbụla ị kpara aka kpara ekwentị ya na-atụ ya ka esi atụ ya akwụkwọ na-asị ya ka esi asa akwa n'obi agaghị adị ya mma emekwana ya ọ bụzikwara na di mana nwunye ya anaghị adị obi anaghị adị ya mma mgbe ọbụla etere egwu bịawa n'obi ya nyazie ka gị na-eme ka udochia maka na udo ka mma. Daalụ nwanne m nwoke nke ọzọ bika na onwe ndị ya ahụ afụ na nwoke na di na nwunye ya nọ na palọ na-akpalụ nkata na-akpalụ nnọọ ọbụba na-achị ịnụ ka moto evo na-eme kịrịnkịrịn efu nwaanyị epichalụ fonu ọsọ gbapụ jee n'ezinazị ọ bụrụ nwoke ka o mere obichal fonu gbapụ ọ gịnị kpatalụ ụdị ife dị otu a ga-esi na-eme n'ezinụlọ maka na asị na a man shall live with a father and mother and cling unto the wife the two shall become what one na nwoke ya rapụ nne ya jekwuruzie nwunye ya na fa na-agba gịnị ọ bụla ofu ọ gịnịzi kpatara na mmadụ na-agbakwelu na fa bụ ofu ga na-enwezi ihe nzuzo n'ịgbasara ekwentị. Ihe kpatara ya nne m nwere ntụkwasị obi ndị Igbo si na ihe gbapụtara sisi chụbụ ya ọ ka nwoke si kpawa agwa ka o si ede maka ndị gụrụ egwu mgbe ochie eji ndị orienta mara mgbe ahụ si na nne gị kpọghara gị agwa ọjọọ ga-agbawara ya ọsọ onye nwoke kpawa ụdị agwa ọ kụchara ekwentị ozobe ka anụ na ihe ọ na-ekwu nwaanyị akụchara ọgbaba ọsọ ọnya bụ ihe gbapụtara sị ka achụbụ ya ewe onye gwe ebe onyonyo ekwesịrị ịdị ma ọ bụrụ na nwoke debere ekwentị ọkụ nwunye ewetara ya nene debie ozoghị ya ezo nwunye ga-enyobe n'mgbe ahụ imewere omume na-enwere ihe ị na-ezo ka anya na-aga ụkwụ na-aga warawara anya na-aga warawara ewere sobie anya na-akpata ajọ omume na-akpata ụdị ihe dị ụtọ ahụ. Daalụ chifu ịmana ichizụla echizu ị na-atapịkwa n'okwu a ka ndị mekini chizụla echizu ihe ọzọ nchọkwala eze na-asị omume dị otu a n'ihi na afụgo m ebe ka nkọlụgwo ofu obere akụkọ nnọọ na nwoke a na-eje biznes a na-akpọ maka kọntrakt o wee na-eje na biznes ogwulu mfe ofozie nnọọ ofu the last meeting ha eje nzukọ nke ikpeazụ ka e wee megịnị wee pịrị ya aka n'akwụkwọ nwoke a wee megịnị wee were fon ya wee debe nwunye fon aring ya ọ bụla ozi ka ezitelie nwunye enecha anya nwunye ya ghọtara ife ozi menuru emeghe omelu o wee deletie ozi ahụ mana ọmụhazi a na ozi ahụ ga-ikpe ozi ga-eme gịnị ga-ewetala ezinụlọ biko ana m asị omume dị otu a inye ha na-ezo onye ha na-ezo o nwere ihe ọ na-ebute n'ezinụlọ nwere ihe ọjọọ na-ebute ka ọ nwere ihe ọma ọ na-ebute n'ezinụlọ. Nne
dịka esi kwuo asọ ọhịa na-asọ nkata epukwa n'ero. Kedu ihe mere na nwaanyị ga na-esogharị na-eche na-arụ aka ịma na asawa akwa agadi nwaanyị asapụta nke kwesịghị ịfụ anya o wee gaa na maazị ọ dịza ya ka ijiji si na arụ anyụrụ n'elu gbara ya yarị ọgụcha na ọgụta ahụ odelete ọ dịghị mma. Ihe ojighị dị mma wụ hapụ onye ọbụla ka o biwe ndụ nke ya. Ifugo n'ihe o weta dịka akụkọ anyị kọrọ ebe ọ gara isi nweta ọrụ ngo ọ gara isi wee weta ego, nwaanyị tichapụ ego wee tichapụ, nwoke jirizie iwe mee ihe ọbụla ọ chọrọ ime. Iwe adịghị mma, mana ihe ọbụla o mere agaghị ata ya ụta karịa. Ọ dịghị mma ime ụdị mmadụ ụta. Ọ na-ewepụ ịfụnanya, ọ na-ewepụ ntụkwasị obi, ọ na-ewepụ akụ na ụba. N'elu ka akụ na ụba si na n'iyi, ọ dịghị mma ihe dị ụta. Nne m daalụ. Biko ụmụ Igbo na-ege ntị, ọkwụnụ na ihe ọ na-ekwu na ọ na-eweta enweghị ọganihu n'ezinụlọ, ọ na-eweta mgbake di na nwunye, ọ na-eweta iru anwụrịnwụ, ọ na-eweta ihe ọjọọ dị iche iche n'ezinụlọ. Biko ọ bụrụ nwoke na-enyo nwaanyị ma nwaanyị na-enyo nwoke, ọ bụrụ ihe kwesịrị ekwesị n'ezinụlọ. Biko ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Ọ bụrụ na ị na-eme ihe dị otu a n'ezinụlọ gị, biko anyị na-achọ n'oge ugbu a ka ime gịnị ka kwụsịta ihe dị otu anụ. Biko ana m ayọ onwe ndụmọdụ ị ga-enye ndị na-eme ụdị ife maka na nwoke na nwaanyị bụ ofu. Ọgwụkwa ndị enwe ife dịka na ife a na-akpọ emergency, a na-achọzi ka a esi nweta fonu, ma ọ bụ nwoke otu ịnọ gị inye gị nwunye gị iwu emetụkwana fonu m aka. O nwere ka ọrụzi ife gbasara gị ma ihe ga-abara gị uru ka a na-akpọ nwaanyị asị di m si m emetụkwana fonu ya aka, emetụna ya aka ewo maka ewo gafuo ndụ. Biko ke ndụmọdụ kwesịrị inye ndị na-eme ụdị ihe dị otu a? Ndụmọdụ m ga-enye ma nwoke ma nwaanyị bụ onye ọbụla fụrụ aka enwe n'ofe ya wepụ ya ka ọ ghara ịwa aka mmadụ. N'ime atọ ọ bụrụ na ewezuga nwunye m aga m ịdị ndụ n'ụbọchị nke taa. Ndị mara mma na mgbe m nwere ihe mberede okporo ụzọ nke ụgbọ ajaja a na-akpọ trela tiri m gwogwo n'ụzọ okporo ụzọ, onye be m ekwentị ka o ji chọpụta ihe mere. Ọ bụrụ ndụmọdụ onye ọbụla wepụ aka na nzogharị. Nke a bụ nwunye gị, nke a bụ di gị, unu were ofe obi, maka na ndị Igbo si na ofe obi maka na ofe aka anaghị enweta igwu n'isi. Chịkọ obi ọ dị mma. Ndụmọdụ m ka m si kwu bụ wepụ na aka enwe n'ofe ka ọ ghara ịwa aka mma, maka na obiọma ka ya nkịta na-abụ ji egwu onye dara ibie dara ya, o wee na-aga n'ihu. Di na nwunye a nụrụ abụrụ ka a na-edi edi, di na nwunye a nụrụ ka a na-enwe obi aṅụrị. Onwe ihe dị n'ekwentị, ihe ịma awụ ihe ọjọọ, hapụ ime ya. Deme onye okwu mmei ichizila echi ifokisi wee tapịchachasị ya nọ ọ na-atọ ama na nrapụ nkịta nwa na ya ekwudebe mana biko ama na oge anyị na-apụpụ mana ihe mere biko ịnụgonu ihe onye ọbịa anyị kwuru. Biko udo na ọṅụ, ịfụnanya na ezinụlọ, ka anyị mepee onwe anyị, nwoke mepee onwe, nwaanyị mepee onwe, nụ na-agwụ ofu enwere ha na-ezo ezo. Nsogbu adịrị ịmago isiokwu anyị na-ekwu maka ebe ọ bụrụ ọsọsọ anyị ga na-atụ ya ọnụ. Anyị chọrọ ka anyị jee jụkwasịa ndị mmadụ ka anyị matakwa ife ha kwesịrị nwere ikwu n'isiokwu anyị na-ekwu maka n'ụbọchị tata. Anyị na-eje anyị jecha biko enwekwana ebe ijere nọrọkwa ebe a na-eche. Biko nwekwa ihe ọ na biskit na ọpụpụ agwụna tiesie anyị na-eche ya azụ.